ndị be anyị ya gaziere nwoke gaziere nwanyị ọkachasị ndị ESN. ihe m jiri bịa taa bụ okwu ntụgha obi. Ekpe n'ụzọ gaa, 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 ekpe n'ụzọ gaa. Iri mkpụrụ obi m tata bụ kedu ka esi achụpụ onye na-agwọrọ m ọgwụ ma hapụzie onye na-emere m nsi. Onye na-achụpụ onye na-eche m nche, ya bụ bodyguard n'oyibo. Ọ chọkwara m ndụ maka ọbịa ga-egbu mgbu onwe ya abụghịkwa n'ajọ ọgwụ n'ala Igbo. Ọchọ nke ya anaghị enwe iro. Jide nke gị ka njide nke m ka anyị chọrọ. Onye mụtara nwa baa ya nke m dịrị m ọsị nke onye fuo. Ka anyị were n'ire gụọ ozi anyị ọnụ maka na onye aghọgburu ka a gbara. Ekpe n'ụzọ gaa, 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 ekpe n'ụzọ gaa. Ndị ọma na-ege ntị, ihe a bụ egwu m ji ekele ndị ESN. Ka m were ohere a kọwaa ihe mkpirisi afọ abụ ESN pụtara. N'uju, ihe ọ pụtara bụ Eastern Security Network. Ndị a soro maka ichekwa ala anyị ya na ọdịmma mụ na gị wee biri n'ime ọhịa. Igbo bụ Igbo, achọrọ m ịtụpenye unu azụ n'esimolu. Ihe mere ndị ESN ji wee bido bụ na ndị omekome bịara biri n'ime ọhịa were si ebe awa na-emebisi ihe akọrọ n'ubi, na-ebere mmadụ isi, na-atụburukwu ụmụ nwanyị n'ike nke a na-akpọ tụburu ụtọ. Onye ndu Maazị Nnamdi Kanu wee buru ụzọ kpọkwuo ndị na-achị achị na mpaghara ọwụwa anyanwụ Naịjirịa. Ndị a na-achị achị bịa kpochikwa ntị ha, nke ahụ abụrụ ihe tụfie akwa maka na ọkụkọ anaghị emechi anya ma egbe bịa iburu urem ya. Onye ndu were wepụta ndị otu a wee sizie ha dịka ihe niile tara n'abalị si bụrụ anwụnta, etu ahụ ka ihe ọbụla ha fụrụ n'ime ọhịa ga-esi bụrụ bushmeat. Tata nne anyị na nna anyị ejechighala n'ubi ha, ụmụnne anyị nwanyị arụbazi ọrụ na-atụghị egwu. Na njedebe, ana m ayọ ka onye ọbụla soro m kelee ndị ESN wee sị ha ọ bụkwa unu nwa aka agụba agụtaghị, ọ bụ ndị iro ọgụrụ. Ndewonu. Ekpe n'ụzọ gaa, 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 ekpe n'ụzọ gaa.